anyị nọ na-aga n'iru n'oziọma nke WDS, Wisdom of Christ and Deeper Senses of Life, n'ọkpụkpọ oku God's Calling, ka anyị ka nọ na ịga n'iru na agba nke abụọ ya. God's Calling ya bụ ọkpụkpọ oku, dịka m kọwara gị sị na nzukọ Chineke taa, na nzukọ Kraịst taa, na enwere ọtụtụ ndị amụma ụgha. Gịnị mere eji asị na mmadụ bụ onye amụma ụgha? Ihe eji asị na mmadụ bụ onye amụma ụgha bụ mgbe ị zigara onwe gị, a na-anwụ onye zigara gị. Ndị ozi ụgha, ndị pastọs ụgha, preachers ụgha, general overseers ụgha, ndị amụma ụgha, ha gịrị gị. Gịnị mere ha ji bụ ndị amụma ụgha? N'ihi na ha zigara onwe ha, ọ dị onye zigara ha. Mana o nwere ndị ezigara. Nke bụ eziokwu bụ ọkpụkpọ oku dị ire. God's Calling is real. A na-enwe ọkpụkpọ oku ndị agbọrọ. Mana nke bụ eziokwu taa bụ na ndị a na-akpọ karịzị ndị agbọrọ n'ọnụọgụgụ dịka ọ dị na agba ochie. Nke bụ eziokwu bụ na agba ochie na-enwe ndị Chukwu kpọrọ, mana ọtụ mmadụ na-akpọ onwe ha na-abịakwa na agba nke anyị nọ otu aka. Wee sị gị na Jizọs nwere ụkpụrụ nke oziọma nke ndị ebi ebi. Onye ọbụla nke na-anọghị n'ụkpụrụ ahụ nke Kraịst nyere ya bụ a na-agba ya doctrine, dictates of his teachings. Onye na-anọghị n'ime ya bụ nzọụkwụ ya abụghị onye ozi Kraịst. Hapụ ọkwacha aha a na-aza, hapụ aha na ụgbọgba aha a na-aza bishọp, hapụgodo ya evangelist, hapụgodo ihe ndị ahụ doctor, evangelist, prophet, reverend, bishop, archbishop, doctor, Magnus. Hapụ ihe ahụ. Ihe a na-ekwu okwu ya bụ na ị ga-abanye na nzọụkwụ nke Kraịst Jizọs n'ime oziọma ya. Ọ bụghị a na-agba nzọụkwụ, ọ bụghị nzọụkwụ mmadụ gwara, nọ nke ị gụtara n'akwụkwọ nsọ na ntị. Mgbe Kraịst kpọrọ ndị ozi 12 dịka m kọwara gị, lee anya na akwụkwọ Mark, ka anyị jekwa ya ọzọ. Akwụkwọ Mark isi nke 6. Akwụkwọ Mark isi nke 6. Akwụkwọ Mark isi nke 6 na ntị amaokwu nke 12. Mark 6 verse 12. N'anya ọ sị, so they went out and preached that people should repent, and they cast out many demons and anointed with oil many who were sick and healed them. Ha wee kwusaa na mmadụ niile chegharịa, si na mmehie pụta, si n'ibi ndụ la n'iyi pụta. O nweghị ihe dị ka ị na-ebi ndụ la n'ihi na o nweghị ihe o mere, n'ihi na ị bụrụ onye nke Kraịst. Amụrụ egwu gị ọsọ, ị na-asụ n'ire, ị na-ebu amụma, ị na-ahụ ọhụ, ị na-eme nke a, ị na-eme nke ọzọ, n'ihi nke ị gbara nwa nke Chineke. Ọ gwasị ezigbo asị ka ọ bụ, n'ihi na imeghị ihe Kraịst kwuru. Ekweghị ekwuru asị ka ha wee zisa ka ndị mmadụ chegharịa. Enyi, ị naghị ezisa ka ndị mmadụ chegharịa. Ụfọdụkwa na-eme ka eche na-asị ndị mmadụ chegharịa, mana ha na-ekwe ndị sọfes, ya bụ ha na-ekwe n'elu manya elu ka ọ wee werekwa ka anyị wesịkwa na ha nwa na-ekwu nchegharị. Ọ bụghị manya enu nchegharị na-aga ekwu ya ruo n'ọmị na nkwonkwo, gosi mmadụ ihe bụ mmehie, nwere ihe asị ya lee ihe bụ mmehie, si na mmehie gbapụta. Dịka anyị ga-ejekwa n'akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi nke 6 amaokwu nke 7 ruo na 8. Lee ya, akwụkwọ ndị Kọrịntị nke mbụ, 1 Corinthians chapter 6. Chapter 6. Ka anyị bido na amaokwu nke 8. Ya bụ amaokwu nke 8, ya bụ verse 8 gbatụwe. Ọ sị, no, you yourself do wrong and cheat, and you do these things to your brethren. Onye na-cheat, ya bụ onye na-emegbu mmadụ, onye na-emegide mmadụ, onye na-egwu wayo. Ọ sị niile eme ihe ọjọọ, niile you cheat on your fellow human beings. Ọ bụrụ na ị na-cheat your fellow human beings, ị bịakwa n'ụlọ ụka i cheat ndị gị ha bụ ụmụnne n'ime ụlọ ukwu Chineke, ị na-asị na-awụ, ị na-asa, ị na-awụ. Enwere m business ebe dị ụta, enwere m nke dị ụta, ịkwụọ m ụgwọ, aje mbute ya 1,
inye m nke a mee nke a inye nke a ofu abụghị ezi onweghị nke bụ eziokwu na ebe a na-akwa ọsọ ọsị na amaokwu nke ite naanị ọsị onye ị ga-asị na aga amaghị na ọ dịghị onye mmehie ga-ekete ndụ ebi ebi. Kedu ka onye ozi Chineke si agba gị na ya bụ onye ozi Chineke na ya nwere okpoko na-akọwara gị na onweghị ihe mmehie mere ikweta, na-agwa gị na onweghị ihe ajọ omume mere ikweta, na-agwa gị na ị na-ebi ndụ n'ime mmehie na onweghị ihe o mere, ị na-ebi ndụ n'ime akpamiko na onweghị ihe o mere, ị na-ebi ndụ n'igbu mmadụ na onweghị ihe o mere, ị na-ebi ndụ na igwu ọgwụ onweghị ihe o mere, ị na-ebi ndụ na igbu nsị onweghị ihe o mere, igbu mmadụ ibe gị onweghị ihe o mere, na-eme ka ịghọta na ibi ndụ dị nsọ abaghị uru. Ọsị ngwa ngazi ntị ka ịnụ. Ọsị ngwarịkwa ya ọsọ dịka m gwụrụ na agba nke mbụ. Ọsị ị ga-ekwekwana ka eduhie gị, ga-enwakwana nwakwe ka mmadụ duhie gị na onweghị onye na-akwa iko na-ahụ akwamiko n'anya. Ọ bụrụ na ịkwa na-akpa ịkwụsịzie n'ihi na Jizọs nwụrụ ọnwụ nye anyị ohere nchegharị dịka o nyere Meri Magdalin. Ọ kweghị ihe o mere Meri Magdalin. Meri Magdalin bụ nwaanyị na-akwa iko, ma mgbe ha ejidere ya ka atụgbuo ya n'okwute, Jizọs napụtara ya si ya laakwa, emehiekwala ọzọ. Gụọ na ya n'akwụkwọ nsọ, ị ga-ahụ ebe ahụ. Gụọ na ya n'akwụkwọ Jọn 8 amaokwu nke mbụ na 12 ị ga-ahụ ya ebe ahụ. Ha sị ka atụgbuo ya n'okwute n'ihi na ọ kwara iko, ma onye nye na-akwara iko anọghị nso. Jizọs sị laa o, emehiekwala ọzọ, mụ onwe m anwa akwa gị ikpe. Ngwa na ntị. Ọ sị ụnụ abụkwa ndị na-efe arụsị, ụnụ abụkwala idolaters ndị na-efe arụsị. Mana taa ọtụ mmadụ ejigo maka ihe nke ụwa gbaghachikwara ekwensu ka i wee nweta ego, onwere ihe ọzọ, ka i wee na-ere ere na-azụ azụ, onwere ihe ọzọ, ka i wee nweta ihe nke ụwa, onwere ihe ọzọ. Mkpụrụ obi gị ana n'iyi. Na akwụkwọ nsọ sị na onye na-efe arụsị enweghị akọ na uche, n'ihi na Kraịst ka arụsị, Chineke ka arụsị. Kwe mana Chineke kere arụsị, ọ bụrụ o kere arụsị ka ego nwa, ị ga-agba na ike niile dị n'aka Chineke. Tụlee na ihe ha kwuru ọ bụ eziokwu ka ọ bụ okwu asị. Arụsị bụ ekwensu. Ọfọdụkwa na-ekwere na were mkpụrụ obi ha nye ekwensu ka ha wee nweta ihe nke ụwa, ka ha wee lụọ di, ka ha wee lụọ nwaanyị, ka ha wee gbaa moto, ka ha wee nwee akụnụba. Mana mbibi wee chere mkpụrụ obi mmadụ. Ihe na ọtụtụ taa ka ha nwetasịrị ihe ndị a ha lara n'iyi, baa n'ọkụ ala mmụọ, banye n'aja na-ata ntụ. Ndị akụ ndị a ha nwetara na-amaghị etu o si nweta ya na-eri uru ha taa. Mana nke bụ eziokwu bụ na Kraịst na-enye ihe ndị a ma ọ bụrụ ịchọsie ike. Ọ sị ọ dịghị onye nwaanyị nwere di na nwoke nwere nwaanyị na-akwa iko gaba na alaeze Chineke, ma ọ bụ ndị nwoke na nwoke na-emekọ na nwaanyị na nwaanyị na-emekọ, a na-akpọ ya homosexuals, ma ọ bụkwa ndị ha na-anụ ọhịa na-edina, ma ọkwa ndị na-eme ihe arụ dị iche iche ga-ekete ndị ebi ebi. Onweghị onye ohi ga-ezute ndị ebi ebi. Ị na-ezukwa ịkwa aka n'anya, maka na ịzụkata otu ụbọchị ezuo nke gị. Nke bụ eziokwu bụ ekwensu ezuru mkpụrụ obi gị. Ị na-ezu nke ndị mmadụ, ekwensu ezurugo mkpụrụ obi gị. The more you steal, the more the devil steal your soul. Ọkala mmụọ. Ọ sị ọ dịghị onye anya ukwu. Anya ukwu bụ n'isi njọ niile. Ya bụ ị nweghị afọ oju na nke ị nwere ndụ ebi ebi. Onye na-aṅụ mmanya na-aṅụ, ị na-adachi ụzọ, nwere ndụ ebi ebi. Ị na-aṅụ, ịṅụọ chụọ nwaanyị chụọ nwoke, bie ndụ ukwu agwụ. Abụkwa ya ka na bibi ndụ. Ebe ibi ndụ dị bụkwa n'ime Kraịst Jizọs. Bụrụ onye nkwulu, onye nkwutọ, ị na-ekwutọnụ okwu ọbụla bụla gị nọ, ị na-ekwu ma nke na-eduba n'ịla n'iyi, ị na-ekwusọ. Hapụ ndị ahụ, ọkwara ndị ụka, hapụ ha. Nwere ihe dịka ya, ijekwuru dibịa gị, ị na-agwọ ihe ị na-agwọ, ị na-akọtọ, ị na-ekwulu, ị na-akatọ. Ọ bụ nkwulu a mere ka ndị Juu, ndị Judaism, ndị na-amaghị na Kraịst bụ Chineke, na-amaghị na Kraịst bụ onye nsọpụta, ji wee kwugide wee kwubasị ya n'ebe o nyere ha ezigbo nsogbu, onye ha nsogbu, n'ihi na ha wee sị ya, ha kwugide kwunyezie ya na nke mmụọ nsọ. Aja nọda na onye a o nwere ajọ mmụọ, onye nwere ajọ mmụọ wee bụrụ Kraịst Jizọs. Asị gị na o nwere ajọ mmụọ, o wee sị ha mmehie unu mehiere megide Chineke aga-agbaghara unu. Aha mmehie unu mehiere, ma nke unu mehiere megide mmụọ nsọ, mgbaghara ga-adịrụ n'ụwa n'ụwa nke gaji bịa. Onye na-ekwu Kraịst Jizọs. Gịnị ka ha kwuru? Ha sịrị na o nwere ajọ mmụọ. Otu a ka ọ dị mmadụ ọbụla bụ nwa onye nke Kraịst Jizọs.
Kraịst kpọrọ wee were mmụọ nsọ mejuo ya na mmụọ nsọ. Ịbata inekata onye ahụ ịnwaghị ihe mere, ekworo dị gị n'ime asị onye ahụ na o nwere ajọ mmụọ, na onwe onye ajọ mmụọ. Enyi n'ụzọ ndụ ebi ebi, enyi chefuo alaeze Chineke, enyi mere ihe ị na-eme n'ụwa n'ihi na ị na-agụri n'iyi. Mana otu o si na-adị, n'akwụkwọ Timoti isi nke mbụ amaokwu nke 13 ruo 14, Pọl sịrị, abụ m onye nkwulu na mgbe gara aga, ma Jizọs mere m ebere n'ihi aghọta m. Enyi, Pọl wee wedo onwe ya n'ala. Ọ bụrụ na ikwulu ole nkwulu, katọ nkatọ, wetuo onwe gị n'ala dịka Pọl. N'akwụkwọ Timoti nke mbụ isi nke mbụ amaokwu nke 13, 1 Timothy 1 verse 13, ọ sị Jehova wee mere ya mara. N'ihi na ọtụtụ mkpụrụ obi taa eketego ọkụ ala mmụọ n'ihi iji ọnụ ha kwutọọ onye mmụọ nsọ na-achị. Kedu ihe eji ama onye mmụọ nsọ na-achị? Ọ ga-ekwu ihe ha Kraịst kwuru, ọ ga-ekwu okwu ndụ ebi ebi, ọ bụghị abara kata aba, ọ bụghị ego ga ga-enweta ego aka baba. Oh, Holy Ghost told me now that somebody here will be a billionaire. Yes, you will be a millionaire. Yes, hey, somebody tomorrow will be a trillionaire. Yes. Nke ọ bụ trillionaire, billionaire. Ịgbakwara ihe mekpụrụ obi ego ha nọ. Yeah. The Lord told me now that all your enemies will die and perish. Yes, ndị iro gị niile ga-anwụkwado n'abalị. Mgbe onye ọbụla welie nkọrọnkọrọ, onye ọbụla edezie nkọrọnkọrọ, a na-akụ onye iro ga-esere ese n'ala. Ịkọkọta ya, aha ya bagụnwa na-akụ. Kedu maka ndụ gị nwa gị onye mmehie? Kedu maka ndụ nke gị gị onye mmehie? Ịgbagosa akwụkwọ nsọ sị na ndị ahụ a na-akpọ gị na-ezisa megide Kraịst Jizọs. Ha na-ezisa osisi kedu megide nke Kraịst, ma ha na-asị na ha bụ ndị ozi n'ihi na ha na-arụ miracle signs and wonders. Enyi, nwere onye miracle signs and wonders ga-enye ndụ ebi ebi. Ihe na-enye ndụ ebi ebi bụ ịgbanarị mmehie na ajọ omume, chọọ Kraịst n'ime mmụọ na eziokwu, wee were ndụ nyefe ya n'aka, bụrụ onye na-eme uche Kraịst Jizọs. Mgbala anya ebe a, ọ sị na akwụkwọ Mak isi 11 amaokwu nke 25, Mak 11 verse 24, ọ sị ngwụrụ na-ekpe ekpere kwere na ịnatago ihe narịọ. Mgbe ịkwụ ọtọ na-ekpe ekpere, ọ bụrụ na onwe onye nwere ihe megide, fọ gbaghara onye ahụ dịka nna gị nke bi n'eluigwe ga-agbaghara kwa gị nwa. Ma ọ bụrụ na ị gbaghara gị, nna gị nke bi n'eluigwe ga-esi anya gbaghara mmehie gị. Mgbe a na-ekụziri gị ihe a na-akpọ vengeance, gị nwa bụ onye mmehie, icheta na ị nwere mmehie, ịrapụ mmehie gị ahụ, ị na-ekpe ekpere ka onye ọzọ mehiere megide gị nwa. Ịsụgharịa ya, ọ pụtara na gị nwa ga-anwerịrị maka na ị nwekwara mmehie nke gị. Ọ bụ ihe mere Kraịst ji wee kwuo n'akwụkwọ Matiu 6, n'akwụkwọ Matiu isi nke akwụkwọ Matiu 5:43-48, wee sị kperenụ ndị iro unu ekpere mara mma, gbagharanụ ndị mehiere unu, ka Jizọs were aka ya bụọra gị ọbọ. Ha na-ekwusi megide ozi Kraịst Jizọs. Gụọ n'ọnụ Matiu 5:46-48, gụọ n'ọnụ Luke 6:27. Ọsọ gosienụ ha mgbe ha na-akọcha unu, mgbe ha na-abụ unu ọnụ, gosienụ ha. Ime ya etu aha, ịnata ngozi nke Kraịst Jizọs. Ha wee si na nkwulu na nkwutọ wee megide Chineke, wee keta ọkụ ala mmụọ. Dịka ọtụtụ a, ha nọ n'ime mmehie, ha na-ekwutọ, ha na-akatọ, iwe si na ndụ ha pụta. Na ntị, eluigwe dị ire. Ka anyị jee n'akwụkwọ Pita nke abụọ, akwụkwọ Pita nke abụọ, ọsịsọ ka anyị jee n'akwụkwọ Pita nke abụọ, n'ihi nzọpụta nke mkpụrụ obi mụ na gị, nsụkọta mkpụrụ obi nke mụ na gị. 2 Peter, ka anyị jee n'akwụkwọ Pita nke abụọ isi nke 3, 2 Peter 3. Ngwa ka anyị were ya. Anyị malite na amaokwu nke abụọ sị, that you may be mindful of the words which were spoken before by the holy prophets and of the commandments of us, the apostles of the Lord and Savior. If we go in holy prophets, nwere prophets, enwere holy prophets. Ndị ahụ bụ holy prophets bụ ndị ha kpọrọ n'etiti ndị prophets. Mere eji wee nwee ndị amụ abaa, nwee ndị eji wee nwee
ndị amụma 400 na-akwụ ihe mere nke abụọ isi nke 18 gaa n'ebe ahụ gụọ ọnụ ya na Second Chronicles 18 gbatuo ka ịhụ ihe mere ebe ahụ, ka ịhụ kọnzat mere ebe ahụ, ka ịhụ ka ndị amụma si amụma 400 si ebu amụma na-ekwu eze gaba. The Lord said to me, the Lord spoke to me, the Lord said that you will be millionaire next tomorrow. The Lord said to me that otu aka ha si etinye ndị mmadụ n'ọgba aghara na-etisasị ezinụlọ dị iche iche. The Lord spoke to me, the Lord spoke to me when the Lord did not speak to anybody. Gụọ ọnụ ya nụnụ Second Chronicles 18 gbatuo. Only one man of God, Micah, came up to say exactly what the Lord said. The 400 were speaking their minds, their hearts, and they said they are brandishing it. Holy Ghost told me. I am not one of the Banansubuta or to put the Megan Subu. Nanti. O wesi, Nandi and Ekusa, Maka, Nduibi, Nekusa Maka, or Bibia one Kemado, Nekusa Maka, or Kralam, Ketro Wiru. Mana akwọsọsị ndị na-akwa emo na-asị ha jenọdụ nana, ndị na-akwa emo ji he na-akwa emo Kraịst ga-abịa how many years now anụ na-asị na ọ ga-abịa ọ bịa na anụnụ anyị nyere apụ ife ahụ dị anya m nkwụ ka m tinye nkwụ n'isi mee njọ mee nke a mee nke ọzọ na ya na akwọsọ ama gị 2 Peter 3 na-anya nyeba o wee sị na mana kebisiokwu na Chineke nke jiri mmiri mebie ụwa nke Noa otu aka ahụ ga-emezu okwu ya dịka o kwuworo na ọ bụ Chineke kere eluigwe n'ụwa mmehie ka ọnọdụ site n'okwu ọnụ ya ọ sị n'ụwa niile ga-agba ikpere na iru ya. Men of ungodly, ya ungodly men ga-ahụ mbibi. Ke ndị bụ ungodly? Ndị bụ ungodly men bụ ndị na-adịghị asọpụrụ Chineke, ndị na-achọghị ịma gbasara Chineke, ndị na-adịghị ka Chineke si chọọ. Ọ ka na-abụ ungodly men. Ha sị na ha ga-atakwute ya aja, ha ga-atakwute ya kọnkịrị, n'ihi na ụwa mbibi a ga-abịa. Ungodly men and women ga-ahụ mbibi. Lee ya n'akwụkwọ nsọ 2 Peter 3 na-agụ ha verse 8 wee sị na otu ụbọchị dị ka otu ụbọchị n'anya Chineke, otu ụbọchị n'anya mmadụ nwere ike bụrụ 1,000 arọ n'anya Chineke. 1,000 arọ n'anya Chineke nwere otu ụbọchị n'anya otu puku arọ n'anya mmadụ nwere ike bụrụ otu ụbọchị n'iru n'anya Chineke. Otu ụbọchị n'anya mmadụ nwere bụrụ 1,000 arọ n'anya Chineke. Lee ebe ahụ ọ sị gị Chineke abụghị onye ike gwụrụ ma onye na-adaba n'okwu ya. O wee na-asị wee na-enwe ndidi na ndidi Chineke nwere wee ruo taa. Ndidi anyị hụrụ Chineke nwere ruo taa o ji ọbịabeghị, o ji Kraịst ji ọbịabeghị bụ ka a mara ma nwere ndị a ga-azọpụta, ka ndị mmadụ si na mmehie chegharịa. Lee na ya naba ka ndị mmadụ si na mmehie chegharịa, ka onye ọbụla chegharịa wee gbanarị mbibi. Ọ ya ka o ji enwe ndidi, n'ihi na onweghị ndị a na-ahụta. Ihe niile hụrụ na-anwụ n'ụbọchị a na-ahụta mmadụ ole, ihe niile na-anwụ na mba niile, mana Amerịka anyị a, mana Amerịka anyị nọ, mana Germany anyị nọ, mana Asia anyị nọ, mana Japan anyị nọ, mana Europe anyị nọ, mana Afrịka anyị nọ. Onweghị ihe na-anwụ n'ụbọchị a na-ahụta nke na-eji eluigwe n'abana ndị eri eri. O wee sị Jizọs wee na-enwe ndidi ka anyị wee nwee ka ama ma nwere ndị a ga-azọpụta. Mana ọ sị na ọ ga-abịa ka onye ori, na ọ bịa ka onye ori ya ma agakwa ekwe. Ọ bụ nke a na-anọkọta sị gị egbuola mma na Jizọs ga-abịa echi. Hapụkwa ndị ahụ, hapụkwa ndị ahụ bụ ndị na-akọlaba ndị azụ. Ọ sị na onweghị onye a ga-agwa na ọ ga-abịa dị ka onye ori. Ị na-emekwe nke echi ka nchegharịa, nwanne echi ka nchegharịa. Ọ bịa taa ịnwa na ịnwa otu a ị na-aṅa ntị ihe a na-ekwu Jizọs nke ga-abịa na mana ọ kwa eziokwu na ọ ga-abịakwa nke ahụ kwuru na ọ ga-abịa. Gịnị bụ na Jizọs nke ga-abịa? Ikpe ga-abịa. Ọ sị na mgbe mmadụ nwụrụ ikpe so ya. N'akwụkwọ Hibru ka ị ga-ahụ ya ebe ahụ isi ite naanị ịhụ ya ebe ahụ. Ọ sị gị na mgbe mmadụ nwụrụ ihe ọzọ ga-esote dị ibe. Ọ bụ otu ahụ isi ite naanị amaokwu nke 27 ruo 28. Ṅaa ntị. O wee gaa n'ihu na-eme ka anyị ghọta nke ọma na anyị niile ga-agba mbọ si na ajọ omume gbapụ. Nakwa ntị. O wee kwube ha sị ha lee anya nakwa ntị ụmụnna m, o nwere m chọrọ ka m gwa unu gbasatara okwu nwanne anyị nwoke a na-akpọ Pọl. N'ụwa niile dabere n'okwu Pọl sị iwu adị onye ọbụla ma ihe gụrụ ya agụrụ. Onye ọbụla, onye na-agba akwụna ya na-agba, onye na-egbu mmadụ ya na-egbu, onye na-ezu ohi ya na-egbu, onye na-agwọ osi ya na-agwọ. Ngwa ebe ọ bụla ị nabatago Kraịst dịka onye gwere nzọpụta gị, o nwezi ihe ndị ahụ mere. Nakwa ntị ka elu ihe Pita kwuru gbasara ya. O wee sị
unu ekwekwana ka ha duhie unu site n'okwu dị otu a na ọ bụghị ihe Pọl na-akọwa na ntị. O wee sị ha na nwanne anyị Pọl ji amamihe nyere ya dịka onye barista, ịmagoro ka ndị lọya si eme, wee dee akwụkwọ nsọ ya. O ji wee sị, ịbịa n'akwụkwọ Romans 7:12, ọ sị iwu ahụ dị nsọ dịkwa ire. Ịbịa ebe ọzọ sị gị onye n'okpuru iwu nke emekwa nke eme gị, ọ ya bụ ihe ị ga-ejikọta ihe Pita na-eti ebe a. O wee sị ka e weghara iduhie unu site n'aka ndị mmebi iwu, the lawless men and women, kpụrụ onwe ha ndị preachers of the gospel, sị gị mee etu otu masị gị na onweghị ihe o mere. A na-akpọkwa ha the wicked, ya bụ ndị mmebi iwu. Unu ekwekwele ka unu dapụ na njigidesi ike nke okwukwe unu n'ebe ezi omume Kraịst nọ. Etinyerie gị anya isi n'ibi ndụ dị nsọ dapụ, si n'ibi ndụ ezi omume dapụ. Ịnọkọtasị nwekwara mgbe na-ebi ndụ dị nsọ, mana magwa ka ihe si dịzi ya na enyi ha nwakwara nwa si n'ime ịtụ egwu Chineke nọ n'ime dapụ. Gaa n'iru n'ịtụ egwu Chineke, ọ dị oke mba, o nwee dị oke egwu enyi m, ezi enyi m. Ọ bụ ya mere ị ga-eji na-aghọta nwanna m onye na-ege m ntị, sị na o nweghị mgbe Pọl, ntụtụ mmadụ ji ime osisi Pọl na-aga taa n'ime iduba ọtụtụ mmadụ ime mmehie, mana ọ bụghị ihe Pọl na-akọwa. Merenụ o ji wee gwa gị na ụwa ga-agba ọkụ. Pita sị na ụwa ga-agba ọkụ. Sekọnd Pita anyị na-agụ 3 gbatuo, ọ sị na ụwa ga-ere ọkụ, ọ mmadụ ole ka ga-azọta. Okweghị Igbo na ụwa ga-ere ọkụ. Ụwa ị na-ele anya ga-agbasa dịka wask, mgbe mmadụ ole ka ga-azọta. O wesị anyị gaa n'ihu n'ime ibi ndụ dị nsọ na n'ibi ndụ ezi omume. Ihụgo Igbo n'ihi na ụwa ga-agbasa n'ọkụ, ọkụ ga-agbasa ụwa, mmadụ na-eti ebe ha, ma ndị arọpụtara bụ ndị a ga-azọpụta. O wee dọ ha aka na ntị ihe gbasara okwu Pọl, ka onye ọbụla ghara isi na ndị agha na-eji maka okwu Pọl na-eduhie ndị mmadụ ibi ndụ n'ime mmehie, ime kapụta ya kọnkịrị. Aịzaya wee kwuo ofu okwu ahụ na-akwa Aịzaya 24:1-6 na ndị na-akpọrọ ma Aịzaya ma Jeremaya ma Maịka ma Ezikiel ma ndị ozi niile akpọrọ ma Moses, ha ndị agha niile Kraịst kpọrọ, ha ncha kwugbado okwu gbasara ndụ ebi ebi, alaeze Chineke, ihe a ga-eme gbanarị iwe Chineke. Ma ndị apọstọs, ofu ozi ọma ahụ, etu a ga-esi gbanarị mmehie, etu a ga-esi si na mmehie gbapụ, ihe ndị a ka ha si gbadoro. O wee bụrụ ihe mgbagwoju anya taa na ndị ozi ọma Kraịst nke nọ taa, na ndị ọma Chineke nta sịrị na ọbụghị otu ahụ n'ọzi ihe nke ụwa, a ga-aba aba, a ga-enwe ego, a ga-eme ka miracles and wonders. Ịchọọ ịtọnala ihe ndị ahụ na akwụkwọ nsọ ga ga-ahụ ya. Enwere ike were otu vas doo gị n'ihu sị gị na ọnwụ ya, mana ị bụrụ nwa nwere mmụọ nsọ gụọ ya, gị hụ na nwa egbochi daba. Ndị buru anyị ụzọ wee bụrụ ndị a chọsiri ike n'ime ibi ezi ndụ. Ngwanakwa anya ka i webara ihe na-agwa m eziokwu, ka anyị jee n'akwụkwọ Jud. Onye akpọkwara mgbe ahụ akwụkwọ Jud, ndị ha kpọrọ ekwe Jud. Ka anyị lee n'akwụkwọ Jud ezi enyi m. Jud chapter 1, ọkwa nsọsọ otu chapter ka o nwere. Ọ sị Jud, ezi onye ozi nke Kraịst Jizọs, na nwanne James, ndị akpọrọ to those who are called, ya bụ ndị agha akpọrọ oku, ndị Chineke sajara, ndị edokwere nsọ site na Kraịst Jizọs. Ọkwa Igbo ndị akpọrọ Jud, otu n'ime ndị akpọrọ. Ngalanya verse 4, ngwa ntị ka ihe onye akpọrọ kwuru, ihe onye akpọrọ na ntị. Ọ sị, for 30 men have crept in unnoticed, who long ago were marked out for this condemnation, ungodly men who turned the grace of our God into lewdness and denied the only Lord God and our Lord Jesus Christ. Akweghị Igbo na ọtụtụ mmadụ ya awụrụ ndị ụkọchukwu taa na-eme na anyị bụ ndị ozi, anyị bụ ndị nke Chineke abawo, mana nweghị onye matara na onweghị onye chọpụtara. N'ihi gịnị? N'ihi aha a na-aza, n'ihi aha a na-aza. Ọ sị unnoticed, onwe onye ma, ha ejupụta ụwa niile na-aza okpukpe aha. Doctor, Bishop, Reverend Doctor, Archangelist Doctor, Evangelist Doctor, Prophet Doctor, Bishop, Anarchy Doctor, enyi wee mechie ka mmadụ ghara ime onye bụ onye ọbụla gbaju okpukpu ring n'aka, onye ọbụla gbagbo okpukpu chere n'olu, onye ọbụla onwezi onye bụ onye bụ onye. Ịhụ na ọ sị unnoticed. Kedu ihe mere eji kpọọ ha, eji sị ikodo? Ọ sị gị ungodly men. Ungodly men na-abụ ndị ozi, ndị kpọrọ onwe ha, mana ihe ha na-ezisa bụ ihe dị ungodly, ya bụ ihe Chineke na-achọghị, ihe Chineke na-alaiki gị, ihe na-amasịghị Chineke. Ihe ka ha na-ekwusa doo ya n'aha Chineke. Ịhụna Igbo
ọ sị na ha na-esa naanị ihe nke ụwa, agụ nke ihe nke ụwa, ihe anya na-ahụ na-eduhie ụwa, ma ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. Oriri na ọṅụṅụ nke ụwa ha abụghị ebe ndụ dị. Ịkpa akụ na mma nke ụwa ọ bụghị ebe ndụ dị. Ndụ dị n'aka Chukwu, n'ebe a ka ọ dị. Ngwa na ntị, o wee sị ha, ọ bụ ihe a ka ụmụnne anyị si n'ala Ijipt pụta. Ọ bụ otu a ka ụfọdụ n'ime ha mehiere site n'ihe anya na-ahụ, ha wee hụ mbibi. Onye nwe anyị wee were ndị mmụọ ozi ndị agbatu n'ụwa hapụ ime ihe a gwara ha, ihe gbasara ihe nke ụwa adọba ha na ịla n'iyi, ewedebe ha ruo ikpe n'ụbọchị ikpe. Jude 1:6. Verse 7 sị, dị ka Chineke letere Sodom na Gomora mee ka ọkụ gbalie Sodom n'ihi gịnị? N'ihi oke akwamiko na agbara. N'ihi gịnị ọzọ? N'ihi igbu mmadụ na izu ohi, n'ihi omekome, ife arụsị na ibi ndụ ọjọọ dị iche iche. Ọkụ wee gba Sodom na Gomora. Nyakwa ntị o. Gịnị ọzọ meziri? O wee bụrụ na ha wee jupụta naanị n'ihe na-eduba naanị n'ịla n'iyi na anụ arụ dị iche iche. Moses, ka Michael jere ka o jee bute ozi ya, Moses ekwensu na-ekwu ihe dị ya n'ọnụ, na-ekpe Moses ikpe nkwulu dị iche iche. Mana akwụkwọ nsọ sị Michael asapụghị ọnụ ya kpee Moses ikpe nkwulu. Mana taa ndị mmehie, ndị a na-arụ nachi ihu ebe ha na-asapụ ọnụ na-ekwu okwu megide Moses. Mana ọ sị ya bụ onye ụkọchukwu, ihe ndị a ka ị ga-eji mara ndị bụ ndị. Akwụkwọ nsọ Michael asapụghị ọnụ ya kpee Moses ikpe nkwulu. Mana kedu onye ga-anụ na mmụọ nsọ ya sị ga-anụ na mmụọ nsọ tasị na ya nwere mmụọ nsọ ekpe Moses ikpe nkwulu? N'otu a ka ọtụtụ na-ekpe nkwulu na-ekwutọ mmadụ ibe ha n'ụzọ dị iche iche, yiri awụrụ ndị agbụrụ. Nya ntị, nwanna m onye na-ege m ntị, nya ntị. Mana ọ sị gị na ndị a na-ekwu ihe ha na-amaghị, na ọtụtụ n'ime ha gara n'ụzọ nke Ken. Ndị anya ukwu, ndị na-amaghị isi Chineke daalụ, ndị na-amaghị isi ka m were ndụ m na ihe m nwere nye Chineke. Ndị ọ na-adịghị mma iwere isi ihe nye Chineke, ha wee gaa n'ụzọ nke Ken. Ngwa nya ntị, lee n'akwụkwọ otu Jude ahụ amaokwu nke 14, ịhụ na o kwuru gbasara Enọk, onye nke Chineke, onye nke bụ onye nke asaa site n'aka Adam. Ịhụ na ọ so n'obodo ama gbasatara ọdị ndị a. Ọ sị na Chineke na-abịa with 10,000s of his saints to execute judgment on all. Ịhụ na ọbụla dị n'ọgụ buru amụma kwuo okwu megide adịghị ka Chineke si chọọ niile, ajọ omume niile, ekwesị niile. Ọ ya ka na-agwa na ndị na-akpọrọ na-ekwusa naanị okwu nke na-emegide mmehie na ajọ omume na ihe ọbụla bụ ihe ọjọọ na ndụ ebi ebi. Ekweghị na anyị na-akụ ma mgbe ọ bụ na Genesis. Ọkaiwehụ ije na megide ndị na-adịghị ka Chineke si chọọ na omume niile nke na-emegide ka Chineke si chọọ niile, ungodliness. Ekweghị Igbo sị gị ungodly way and all of the harsh things which ungodly sinners have spoken against God. Ịhụ na ndị mmehie, ndị na-ebi ndụ n'ime mmehie, ọ na-atọ ha ụtọ nke ukwuu ikwu okwu megide Chineke, ikwu okwu megide onye kere eluigwe n'ụwa. Ikwu okwu megide ndị anọda na-abụ ihe ahụ Chineke adịghị ya ama na ntị. Ihe na-adịkarị ama na ntị bụ ekwensu obi ụtọ gbucha anya. Ọ na-atọ gị ugbu a, ọ ga-agba akwa na mgbe ikpeazụ. Ọ na-akpọ ekwensu na-aṅụrị na-atọ akwa ka ọ ga-ahụ, maka na ekwensu na-enwe ya ịgbapụ na ekwensu ebido gị ịgba akwa. Ekwensu ịgba akwa na ọ na-agba ole anya hụ ọkụ ga-eriga ya. Ọ na-alụsi anya ike ka o wee na-adọkọsasị ndị mmadụ. Nya ntị, o wee sị na ndị ntamu grumblers, ndị ntamu, ị na-atamu ntamu, oke ntamu, ndị na-aga ije na ọchịchọ nke anụ arụ dị iche iche, ọnụ ha na-ekwu okwu ifu ebe mmadụ na-etu ọnụ na-ekwu okwu gị na-agụ onwe ma ọ gịnị dị ihe ndị a, oke mfuli elu. O wee sị gị mana ndị m hụrụ n'anya na-echetakwanụ ihe niile nke a gwara anyị ka anyị bie ndụ kwesịrị ekwesị tụọ egwu Chineke, si na ndị na-akwa emo pụọ, na ndị na-adịghị ebi ndụ dịka ọchọ Chineke si dị, ya bụ ndị na-aga n'ime ungodly lust, ndị na-ekwu okwu na-akpata ikpe oke, ndị na-arụ otu onye chọọchị a ọ bụghị onye chọọchị a, ndị ịbata n'etiti ha oke ịrụ otu. Ọsọ nwanna m, ka anyị wulie n'ịhụnanya nke Kraịst Jizọs, na-adị nsọ, na-ekwesị okwukwe,
n'ime Kraịst Jizọs, ka anyị wee debe onwe anyị n'ịhụnanya nke Chineke. Anyị nọkwa n'otu Judu ahụ, ka anyị wee na-edebe onwe anyị n'ịhụnanya nke Chineke, na-egosi ihe dị iche n'ebe mmehie na ajọ omume dị, wee gbanarị mmerụ niile nke arụ na ihe niile nke na-emerụ arụ bụ mmadụ. Otu aka m esi wee tinye ya n'ebe a. Nwanna m onye na-ege m ntị, mwesị gị ka anyị jekwa n'akwụkwọ Matiu isi nke 16 amaokwu nke 19 ruo na 20, dịka kwuru Matiu 6:19-20. Ọ sị, unu akpada ụlọ unu akụ n'ụwa, ụwa bụ ihe na-ebibi ebibi, unu kpada ya n'eluigwe, nke na-egosi ị na-efe Chineke, werekwa ihe ị nwere na-efe Chineke, na-eto Chineke, na-achọ Chineke, ka o wee dịrị mkpụrụ obi gị na mma. N'ihi na ọ Kraịst na-enye akụ, ọ bụ mmadụ na-enye akụ. Ịhụtago igwe a? Dịka m kọkwara gị na ịbata n'ime akwụkwọ Matiu isi nke 24, isi nke 60, akwụkwọ Matiu isi nke isii aha amaokwu nke 24, Matiu 6:24-25. Ọ sị, adị na-echegbuzi onwe gị maka oke ntọkasị nke ụwa. 31-33 sị, edokasịzị onwe gị ka ndị na-amaghị Chineke, na ndị na-amaghị Chineke na-arụkwasị onwe ha eri nne. Gị bugodu ụzọ chọba Kraịst na alaeze Chineke na ezi omume nke Chineke, na ọ ga-enye gị ihe ndị ahụ. Ana m agba ndị mmadụ sị, Kraịst is not a liar. Kraịst adịghị asị asị. Ngwa ṅaa ntị, okwu ya bụ ee na amen. Mgbe na-edubakwa gị ọzọ na akwụkwọ Timoti nke mbụ isi nke 6. Nwanna m, mgbe a gwara gị, ekwere gị nkwa na anyị ga-agụ akwụkwọ Timoti nke mbụ isi nke 6 na agba nke mbụ ahụ. Ngwa lee ya, Timoti isi nke 6 ma atị na amaokwu nke 6. Ọ sị na ịdị dị ka ọjị Chineke si chọọ na mmadụ ịdị dị ka ọjị Chineke si chọọ na mmadụ inwe afọ ojuju. Okwu a bụ na ọ dịghị ihe anyị buru bịa n'ụwa, na onweghị ihe anyị ga-ejikwa wee laa n'ụwa nke a. Onweghị ihe anyị jiri bịa n'ụwa, onweghị ihe anyị ga-eji wee laa n'ụwa. Nakwa ntị ọkụ wee tụkwa ha na-agba gị na ịkpasị akụ a, ihe niile na ha egiri gbakọta Chineke azụ. Nwa pam, okwu ga-abụ o wee sị, anyị ejighị ihe bata, ọ dịghị ihe anyị ga-eji wee pụọ. Ọ sị, unu adọla oke akanya ka i wee baa akụnụ, ka i wee nwee akụnụba, kama soro ya n'ụzọ egwu na ụjọ nke Chineke. Akụnụba ahụ nwere nke bịanwụ, mana ọ bụrụ na ị na-atọkasị efe gị na-achọ ya ọnwụ ịba n'ọnwụ ike, ịba n'ihe mgbu, ịba n'ụlọ mkpọrọ, ịba n'ihe na-ebibi ndụ ndụ ga-ala n'ike. Okwu agwụ jee taa ahụhụ, takwute ya kọnkịrị. No leave, no transfer. Enyi, ọ bụrụ na ọgwụ kwụrụ na agwa nọkata abụọ anwe breki, mwa gasị gị ka m jebe ka m wee ihe m ga-eme n'ụwa. M jee ebe ahụ nye m breki, mana no breki, no leave, no transfer. Aka ga-ebi ebi. Ngwa na-ene anya nụ ka isi ata ya n'ụwa taa, buzie mgbe etinye gị ebe ahụ. Achọ nke si God forbid. Ṅaa ntị, si Chineke kwekwana. Ọ sị na ịhụ ego n'anya bụ mgbọrọgwụ nke ekwensu. Ego na onwe ya bụ mgbọrọgwụ ekwensu. Ọ bụ ịhụ ya n'anya dịka Judas Iscariot. Ọ hụrụ na Judas nwere ego n'anya, ya na-apụta ya ya na-apụta ya, isi apụta, ọ na-enyo isi ya apụta, nkụtụkọ akụọ ya, o tie ya n'isi. Edochi onye ọzọ, ekwere ka edochi gị na ọ nwere onye ọzọ dochie. Ṅaa ntị, o wee dị mkpa, o wee sị na ọtụtụ esigo na okwe dapụ n'ihi gịnị? N'ihi ebe a na-achọ ihe akụ ọnwụ. Ọ sị, nwa Chineke si n'ihe ndị agbapụ, chọsie n'ezi omume Chineke ike, chọkwa na ịdị ka Chineke si chọọ ike, ọ ga-adịru na mma. Verse 17 wee sị, unu achọla akụnụba, chọọ na onye na-enye akụnụba. Oh, haleluya! Unu achọla akụnụba, chọọ na onye na-enye akụnụba. Ọ dị egwu ezi enyi m. Ka anyị jee na Matiu 7:21. Ọ sị, o wee sị na ị na-eme abalakata, ị na-arụ ọrụ na-agbasa ozi ọma chọchọchọ n'ọnụ gị speaking tongues prophesy ọlụ ebere jụ ikwusa ezi omume na alaeze Chineke, jụ ikwusa iburu ụzọ chọọ alaeze na ezi omume, jụ isisa ka mmadụ si na mmehie pụta, jụkwa aha mmụọ na-arụ ihe a n'ime gị. Ọ bụkwa eziokwu na-akpọ Kraịst. Jụkwa aha mmụọ na-eme ihe ahụ, n'ihi na mgbe mmadụ na-adịghị eme ka nna ya na onye Kraịst ahụ ime ka Kraịst, mana ị na-ekwusa Kraịst, tụleekwa ha ma ọ bụkwa Kraịst na-arụ ihe a n'ime gị. Etu onye ụkọchukwu ga-esi kwuo okwu awa, ị gaghị anụ ya n'ọnụ, chegharịa na ndụ ebidere. Ọ bụ etu ha ga-esi nweta ihe nke ụwa ahụ, ọ ya ka na-akpọ lost. O wee sị n'akwụkwọ, ichekwa n'akwụkwọ 2 Peter isi nke 2, 2 Peter isi nke 2,
2 Peter 2 lee ọsị gị na ebe ahụ ọsị na akwụkwọ 2 Peter ọsị na ọtụtụ ndị ama ụgha ga-ebili na ọtụtụ ndị tichas ụgha prichas ụgha apọsụs ụgha ga-ebili na-ekuzi ire otu sọsọ ire otu abata na ezinụlọ nkọtọkọ na-akụ ahapụ ozi ọma nke ndụ ebi ebi a na-ekwusi ihe na-ebute esemokwu na-ebute ihe na-ebute mbibi na ịla n'iyi. Ọkwa ị nwere ike ibibi nsị na aja ị na-ahụ sọ nsị na aja bibie nsị na aja iro na asị adị. Ọ bụrụ na ozi ọma nke ndụ ebi ebi dị ha onye a na-ezi onye a na-ezi mmehie agaghị adị, ndị isi na aja agaghị adị. Ngwa ṅaa ntị ọsị na ha na-ezisa mmehie na ajọ omume ewejiri maka ndụ ha na-ebi na-ekwulu eziokwu nke Chineke kwe ngwa anya ukwu adị n'ime ha oke ntọrị ilubedi ị ga-alụ di mana bịa awụ na iwere 7,000 times ya into 7 21,000 times 21,000 into 7 is the number of God times 7 into 21,000 onye ga-ego ele ịlụọ di ijebe Morocco ebe a ka ị ga-ahụ di gị ije Sokoto ebe a ka ị ga-ahụ di gị Japan ebe a ka di gị na ha ncha asị o wee sị ha kwee na-atọrị unu ọ dị ihe dị njọ na inye ego n'ụlọ nsọ Chineke ọsọ gị inyechi ihe niile nwere ọ maka ma nke ntọrị site na ntọrị na-aba akụ na-enwe akụnụba mgburubigala wori n'iyi Mr. Preacher ntọrị ị na-atọrị ọ na-abịa ego na-abịa yes you already in hellfire. Ndị akpọrọ nwere nzọụkwụ ha na-aga ngwa na kwantị o wee sị e wee zọpụta ụwa Noa tigbuo ụwa niile mba niile mmiri ju mmiri wee gbalịa ụwa niile ewezọpụta Noa onye ezi omume Noa the righteous ewezọpụta ya. Gịnị ka eji rọpụta n'ihi na ọ bụ onye nkwusa ka ezi omume nke Chineke haleluya ewezọpụta Lọt na ngige Sodom na Gomora mgbe ọkụ na-agbalị n'ihi na ọ na-ewute Lọt n'ihi mmehie nke obodo Sodom na Gomora ọ na-ewute ya o wee dị okwu egwezi enyi m ka anyị jee na akwụkwọ Matiu 8:9-20 m gwakwara gị oge mbụ sị na akwụkwọ Matiu 8:19-21 si na onye ọzọ sị na onye nwe m ga-eso gị ọ sị eso na m onye nke ọzọ sị achọghị m iso gị onye nwe ya achọ ka nga lie ndị ọsọrapụ ndị nwere ka ha lie onwe ha bịa so m ya bụ ọ bụghị onye chọrọ ọnụ ka ọ na-agbụ ọ bụ onye ya nwa chọrọ ọ bụrụ na ọ na-agụ gị agụ ka ba ahụ gbaa mbọ hụ na akpọrọ gị. Matiu 24:24 wee sị ụbọchị ahụ ọtụtụ ga-asị abụ m onye amụma ana m ahụ ncha ana m ebu amụma me vision ama overseer me general overseer me doctor prophet doctor bishop reverend doctor stonic magnet enyi o wee sị na Jizọs na-ekwu ihe ahụ ha ga-edu ihe ọtụtụ mmadụ ha ga-asị ụmụ mmadụ na ọ dịghị igbo dị nsọpụrụ adịghị. Matiu 24 ha ga-asị ha ga-ekwuziri mmadụ ha na-abụ lawlessness ha ga-eme ka onye ọbụla na-eme ihe gụrụ ya agụ onye ọbụla ghara ịtụ ụjọ Chineke ghara ịtụ egwu Chineke na onweghị ihe o mere. Matiu 24:24 ị ga-ahụ ya ebe ahụ. Matiu 24:24 ọ sị na ọtụtụ mmadụ ga-ekwusa mmehie o wee wee ezi ome etinye n'ụzọ nke ezi ome lee anya ebe ahụ 24:24 ọ sị na ọtụtụ mmadụ ga-eme ihe ịrịba ama dị iche iche miracle signs and wonders ga-eme ihe ịrịba ama na-enye nsogbu ihe ịrịba ama nke dị egwu a na-asị a na-eme ọtụtụkwanụ amara enwe ha bụ ndị kpuru isi mee nwe ha ndị ntị ichiri ma onwe ha ndị nka na ndị nke ọzọ a na-akpọ ya abrakataba ihe a na-akpọ ya show akwa igba ya show concert o wee na-atọ gị ụtọ mana ịma na ịla n'ihi ebe a ṅaa ntị na verse 11 wee sị 24:11 sị n'ihi na mmebi iwu ga-aba ụba ịhụnanya nke ndị ka ga-ajụ oyi ọ ya mana onye ọbụla ga suspect everybody is a suspect oziọma ga-agbasa mba niile mana mgbe unu nwere ihe arụ nke na-akpatịta ọgbọ n'efu ka eguzo n'ebe nsọ unu ihe arụ nwaanyị gbara ọtọ ọ dị ụlọ ụka nwoke agbara ọtọ ọ nọ n'ụlọ ụka onye ọbụla mere nke dị ya mma o nweghị ihe o mere ọsọ mgbe unu nwere ihe arụ nke na-akpatịta ọgbọ n'efu ka na-eguzo n'ebe nsọ unu ị na-agụ akwa nsọ na-atụgharị uche mgbe ị hụrụ ekwensu ka ọ bịara n'ụlọ ụka nọrọ mgbe ị hụrụ onye na-amaghị Chineke ugbu mmadụ onye nya-acha ọbara onye were ndụ ya tụba n'ime ekwensu ka ọ bịara biri n'ụlọ ụka were isi oche na-agụkwa na-atụgharị uche na mgbe ahụ ka ọ na-ahịala onye ụkọchukwu ofu akụkụ ikwu eziokwu nkwusa ezi omume aghọọ nsogbu ọ dị oke egwu ezi enyi m mgbe na-eme ka ịghọta nke ọma na n'eziokwu na ndị akpọrọ na-eso nzọụkwụ Kraịst akụkọ niile o nwere onye ha ga-esi danye
higiji mana akpọrọ ya bụ ọ laghachikwa azụ ọsịsọ mana onye a na-agbọ gị ọ daghị ọsị gị ọ bụ ụzọ nke ndụ imedite way of life ọ ya kpata ụfọdụ taa ji asị gị nwaanyị gbara ọtọ na nweghị ihe o mere ị na-agba ụtọ. Jizọs kwuru sị na ọ bụrụ na ị dị mma n'ime gị dịkwa mma na n'elu ahụ. Ọ bụ ihe Kraịst kwuru. When you are godly inside, be godly outside, so that the outside godliness will speak about inside godliness. Enyi, ọ bụ eziokwu. O wee dị oke mkpa na ị ga-aghọta okwu a nke ọma n'ime akwụkwọ Matiu chapter 7. Matthew chapter 5, I mean to say, or say, let your light so shine before men that they may see your good works and glorify your Father in heaven. Ahụ ga-ahụ gị dịka nwa nke Chineke. Uwe dị oke gwụ, ahụ ga-ahụ gị dịka nwa nke Chineke ka ọ kpụrụ obi gị wee dị na mma. Ọ ya ka njisi ka Jizọs onye nyere nzọpụta na-achọ ọtụtụ mkpụrụ obi taa na-achọ okwu nke ndụ, okwu na-eweghachi mmadụ si na mmehie pụta. Imirikiti na-achọ ya n'ụlọ ụka adịghị akpa ya ka onye nwe ime gị ka ị nụrụ si n'ime mmehie mụ na gị esi na mmehie gbapụta. Ọtụtụ na-achọ ka ha n'okwu ga-eme ka mkpụrụ obi ha si na mmehie pụta, okwu ga-eme ka mkpụrụ obi ha si na ajọ omume gbapụta. Ha dị anya ọ bụ igwe asị gị m na ego dị njọ, ego mara mma, mana ọ bụghị ihe Kraịst kwuru. Kraịst anyị buru ụzọ chụọ alaeze Chineke na eziokwu ihe ndị ọzọ bata. Miracle signs and wonders ha ncha ka ọ sịrị ọ bụ sekọndịrị, ya bụ ihe na-esota ya nwa bụ Kraịst na-eme ya. Ọ dịghị mgbe o ji atụm ji anwe uche na-abụ na Kraịst na-eme miracle signs and wonders. He performs. Christ performs miracle signs and wonders. Kraịst na-arụ ọrụ ebe na ọrịa ịba ama na-agwụkwa n'ọrịa ọtụmadị mgbe o nyere dibịa nye dọkịta nke ụwa, tụmadị mgbe dọkịta nke ụwa na-amaghị ihe ọ ga-eme. Kraịst na-abata tọọ na-agbụ gwọọ ọrịa, ajọ mma na-ada achụ achụ ọ ga-achụ ya. Ihe ọbụla bụ nsogbu gị Kraịst bịa ọ na-eji ndị ya ahụ ọ gwọrọ mee ihe dị egwu, ma ha adịghị ekwusa. Jizọs ekwusaghị a ga-aba aba, a ga-anwụ anwụ. Ndị apọstọls ekwusaghị riches, ha ekwusaghị prosperity, ma Jizọs bụ onye nye ya. Ọkweghị ka anyị gụrụ ya n'akwụkwọ Timoti isi nke 6 amaokwu nke 17 na onye na-enye ihe ahụ ka ị ga-achọ, ọ bụghị ihe ahụ. Prosperity a na-enye ndụ ebighị ebi. Onye na-enye ndụ ebighị ebi bụ onye na-enye prosperity. Ahụghị ịgba signs and wonders a na-enye ndụ ebighị ebi. Onye na-enye ndụ ebighị ebi bụ onye na-enwe ya. Ya bụ Kraịst Jizọs nke sịrị gị buru ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ya. Ihe ndị ahụ ga-abịa, mana ụwa arapụgo ihe ndị a, buru ụzọ na-achọ miracle signs and wonders. Oge ọfụrụ asị gị gbelie nkọrọnkọrọ elu tibe ndị iro gị mmanwụ n'isi, ebe ka ị ga-etinye n'ala. Ofu enyi m sị na ihe atịkatịrị onye iro ya mmanwụ n'ala, arụ na-ebido egbume ya nwa mgbu ya wee goro panadol ṅụọ, mana panadol akwụsịghị ya. Gịnị ka ekụziri ya? Ọ bụrụ na ekụziri ihe ndị a ngụsịsịrị ya ebe a, ihe Kraịst kwuru na ị ga-agọzi onye iro gị, kpere ya ekpere mara mma, ka Kraịst were aka ya ji aka ya mee ka fọrọ afọ ka ị webere oge dị ọcha n'obi, dị ọcha n'elu ahụ. Ọ sị na ịgbaghara ha onye gbọrọ nye iro gị, a ga-esi anya gbaghara gị mmehie. Ihe ọ na-achịkọwa ihe abụkwanụ ka mgbe niile ka ị dị ka Kraịst Jizọs. Ọ sị na onye na-adịghị ka nna ya, onye na-adịghị ka nna ya bụ nna ya mụrụ ya. Ozi ọma nke alaeze Chineke, ozi ọma nke ndụ ebighị ebi ka anyị na-agbaso na-ekwusa ya dịka na nwa anwụ. Jizọs ga-eme ka ịghọta na ọnya nwa na-enye ihe niile ma ndụ. Onye nyere ndụ, onwe onye ya napụ ya ndụ ahụ. Revelation 3:7. Onye nyere ndụ ọ sị yes, nobody can say no. Ọ sị no, nobody can say yes. O nwere power na-echedo. Ọtụtụ mmadụ na-atụ egwu taa n'ihi na onye arapụ ije kwere ekwensu ndị mmadụ egbuo ya, mana achọrọ m ịkọwara gị na Kraịst ka na-eme n'ụkwa na ọgba ndụ ahụ dị oke ikike nke na ị nara ya ọ dara ka aga ọfụma. Onweghị ihe mmadụ ga-eme gị, onweghị ekwensu ga-eme gị, onweghị ihe mmụọ ga-eme gị, onweghị ihe agbara ga-eme gị, onwe ekwenye ihe ga-eme ka nsogbu gị ghara ịbụ ihe egboro egbo. Ọ na-adị ndụ rukwe mgbe ebighị ebi. Ka Jizọs napụta mụ na gị, Jizọs napụta gị. Ị na-atụgharị uche na ị ga-echegharị na ị gaghị echegharị, echegharị ya maka ịma gị echi. Ọ nwekwara ike nye gị ndụ ogologo. Jizọs nwere ike inye gị ndụ ogologo. Jizọs nwere ike inye gị ndụ ogologo. Yes sir. Ọ ga-eme nwoke inye ndụ ogologo. O nwere ike ime gị ka gị nwa bụ mmadụ baa uru. No. Napụta gị na ndụ ọjọọ ị na-ebi. O nwere ike ya ozugbo dịka ị na-aṅa ntị n'okwu a.
ọ ga-enye gị ike ịpụta na ihe ọjọọ ịhụrụ. Ụfọdụ ka ọ na-ewute na ha na-ebi ndị ọjọọ ma ha enweghị ike nnapụta ịpụta na ya, mana ọ ga-enye gị pawa isi na ya pụta, nye gị ike. Ịbụrụ anya gọziri agọzi. Ezi ndụ ka Kraịst na-enye, ọ dị oke mkpa. Jizọs na-enye ezi ndụ. Ndị o nyere ndụ na-enwe aṅụrị n'ime ya. Ana m agwa gị eziokwu, ọ na-enye ndụ. Jizọs na-enye ndụ, na ndụ ahụ ka Jizọs na-enye ezi ndụ, ka Jizọs na-enye everlasting life. Ọ na-enye ya. Ọ bụ ọsọsọ na ọ na-enye ezi ndụ, na-enyekwa ihe ya na ya so. Ana m agwa gị eziokwu, he is not a liar. Ọ naghị asị asị. Ọ dịghị asị n'ime Kraịst Jizọs. Ọ na-enye ezi ndụ. Ọ na-enye ezi ndụ. Ngwa na ezi ndụ ahụ ka Kraịst na-enye taa. Oke mgbapụta nke ndụ ebighị ebi. Oke mgbapụta nke Jizọs na-enye. Soro narị ya ka ọ bata n'ụlọ gị, bata n'ezinụlọ gị. Enyi, ọkụ ịma na mgbe mmadụ si n'ime njehie gbapụ, ajọ mmụọ niile n'ụlọ agbapụ ọsọ n'ihi na ihe abatago. Ịgbanwe ndụ gị, ihe ọjọọ niile ahụ dị n'ime ndụ gị na-abụrụ gị ogbochi, jụrụ na ị gaghị aga n'ihu, ha ncha disapia, ha gbapụ na ndụ gị. O wụta ka ọ dị. Udo nke Jizọs na-enye, dịka onye nchụaja mere ka m bụrụ. Ma ị gụọ ihe dị n'akwụkwọ Leviticus 21 verse 10, ihe wụta ka m dị. Gụọ ihe dị n'akwụkwọ Revelation 1 verse 6, ọ sọ mere ka ị bụrụ ndị nchụaja. I wee gụọ akwụkwọ 2 Peter. I wee gụọ ihe dị n'akwụkwọ 2 Peter. Ihe dị n'akwụkwọ 2 Peter. 1 Peter 2 verse 9. Also mere ka anyị bụrụ ndị nchụaja. Special people, choosing generation. Special people, choosing generation. Priesthood. Ndị emere ka anyị si anyị bụ ndị si na agbụrụ ndị the priesthood. Special people, choosing generation. Ebe aka isi pụta wee na-ekwusa okwu nke ndị ebi. Ndị akpọrọ, ọ dị mkpa na ị ga-aghọta okwu a ghọtasie ike n'etiti ndị agbọrọ ka ị bụrụ otu n'ime ndị agbọrọ. But you are a choosing generation, a royal priesthood, a holy nation, his own special people, that you may proclaim the praises of him who called you out of darkness into his marvelous light. Ka ị kwusa okwu nke ndị agbọrọ. Ọ bụ ụwa niile, izoro ụwa niile lagbado n'iyi. Don't follow them. Are you not a choosing generation? You do special things, but we are special people. Ka anyị lee anya n'ozi nke Kraịst Jizọs, ezi mgbasa nke ndị ebi ebi. Ebe ukwu niile biri isi n'ime mmehie pụta, dị ezi ndụ ka Jizọs onye na-enye ezi ndụ zọpụta m na gị, mee ka isi n'ime ndụ ọjọọ gbapụ, bụrụzi ndị ha na Jizọs na-adị na mma, nwee udo zuru oke. Udo abata n'ime ndụ gị, ọgwụgwọ nsọpụrụ iche aba n'ime ndụ gị, nnapụta pụrụ iche abịa n'ime ndụ gị, oke mgbanwe dị n'ime ndụ gị. Iwe nweta mgbanwe, Kraịst Jizọs ga-eme ya n'aha Jizọs Kraịst of Nazareth. O mee ya, oke mgbanwe dị na ndụ gị, ihe dị chapụta na ndụ gị, ọṅụ, anya mmiri nke na-agwa gị n'anya n'ihi ihe si kwụrụ ọgba dị ozugbo. Ma ọ bụrụ na ị ga-ekweta, mee ka eziokwu biri n'ime ndụ gị, mee ka ịma na ihe ndị a kwuru ebe a bụ otu ọ dị, bụrụkwa eziokwu. Jizọs bụ eziokwu a na ndụ ahụ. Gịnị bụ eziokwu na ndụ? Ọ bụghị ikwe n'ọnụ, ọ bụ ịgbanwe ndụ gị si n'ihe ọjọọ pụta bata n'ezi ome nke ndụ, wee chọbazie ihe n'ime eziokwu niile. Ị na-aṅa ntị na program dị nke dị n'iru, ị ga-ahụ eziokwu. Ọ bụghị ihu eziokwu kwerekwe na ọ bụ eziokwu, maka ihu eziokwu ji na ọ bụ eziokwu, Jizọs agbakọta gị azụ. Mana ihu eziokwu dị na n'eziokwu ihe a bụ eziokwu, Jizọs eche gị iru, ndụ ga-agbanwe. Otu aka ọ dị. Ya mere m ji wee na-eme ka ịghọta na mmadụ niile kwesịrị ka anyị mara ndị bụ ndị, mara ndị akpọrọ, mara ndị a na-agbọghị. Program a bụ maka God's calling, ndị akpọrọ ha dịzi ole na ole, mana imirikiti sigara onwe ha. Lekwa anya, ụfọdụkwa na-epulu crowd, na-epulu igwe mmadụ.